nwere somebody na-asị na olee ihe ịchọ ka emere gị ka ị lọtawa. Ị nọla how many years na Gambia before bịa obodo a? Ị ga-alakwa ka ị chọrọ ịnọ? Anyị chọrọ ịbata ka alụ ego gị nwaanyị. Anyị chọrọ ịtụ ego na ka alụ gị nwaanyị. Ka ihe ikwu ịkwadobe onwe onye ndị ịlakịrị gị tụọ ya aka. I can't remember. I was frustrated and I find myself. Frustrated from where? From Gambia. From Gambia. Olekwana ị chọrọ ka ihe ịchọ ka ụmụ Igbo mere gị. What do you need? I want all Nigerians, everybody should remember. Only me will remember. Ị sị gịnị? O nwere somebody na-asị na olee ihe ịchọ ka emere gị ka ị lọtawa. Ka ị lọtawa ala Igbo banyị. Ihe mere nọ na ịbịa batawara ihe gbasara Nigeria na. Gwawa ya ọ na-anụ ọ chọrọ imere gị ihe. Onye awụ milion ọ na-ajụ gị olee ihe ị chọrọ ka emere gị. Nigeria is expensive. Nigeria adịghị. Olee mgbe ị gara Nigeria last? Olee mgbe ị gara there last iji maa na ihe dị? Okay, ka njira how many years in over there play achievement? Achievement gị? You. Nke mụnwa. Enwe mụ. It's only motor $2,000, but you don't know about that 6 years. I know for 11 about that 6 years. Why I join we won't sense 3 months when all the on. In all how many years na Gambia before be over there? More. Yeah. More. More a Caterian. Ị ga-alakwa ka ị chọrọ ịnọ? How many years on that country? What you know? A Caterian is a Caterian. Ever love your practice and make it happen. Ị wa alawo? Awonye alawo? Yes, number one. What you evidence to prove. Evidence to prove. Okay, ngwa point standing nle no if in how Caterians like you. You know the meaning of Caterian? A Caterian is that someone is blessed. Anywhere you come, there is blessing over you. Ask you how many people know. The one this feeling na aso gi. I want to say I get 20 gap again. Do everything, do dig issue. You got it. Now get a Anyị chọrọ ịbata ka alụ ego gị nwaanyị. hello one on agenda. Ọ dị na agenda gị this year. Anyị chọrọ ịtụ ego na ka alụ gị nwaanyị. Ka ihe ikwu ịkwadobe onwe onye ndị ịlakịrị gị tụọ ya aka. Why will last investment? Somebody can invest for your life. So why do you say that? Why reasons? You can't survive a woman without your financial buyer. It's impossible. Hell! To raise life. Oh, keep it on mind. Why I say you want? Now your problem bụ ịchọrọ iri nri. Ịchọrọ iri nri. Na a ga-enye gị nri ka iri godulu. Next time na ịwụkwana onye ebe. Where are you from? Iwe onye Ikeduru. Onye Mbaise. Olee mgbe ị bịakwara n'obodo a? How long have you been here? I can't remember. I was frustrated and I find myself here. Frustrated from where? From Gambia. From Gambia. Olekwana ị chọrọ ka ihe ị chọrọ ka ụmụ Igbo mere gị. What do you need? I want all Nigerians, everybody should remember. Only me will remember. Ị sị gịnị? What do you say? All Nigerians, Igbos will remember. Only me will remember. Ị chọrọ ịdị rich. Sọsọ gị. Repeat it again. You see, all Nigerians, Igbo, everybody, I want everybody to remember. Only me will remember. Mamua, shut up. I don't go down my show. So if you pass a green, my hand up.